Ndewo ụmụ akwụkwọ, aha m bụ Oriakụ Onyeije, abụ m onye nkụzi Igbo. Achọrọ m iji akụkụ ahụ anyị were gụọ egwu. Hello students, my name is Mrs. Onyeije. I am an Igbo educator. I want to sing a song with some parts of the body. Biko gee ntị. Eji m anya ụzọ, eji ntị anụ ihe, eji imi eku ume, eji eze ata nri, eji ọnụ ekwu okwu, eji ire anụ ụtọ, eji aka eme ihe, eji afọ eburi, eji azụ eku nwa, eji ike n'ala, eji ụkwa gị jee, ha dum bụ akụkụ ahụ. Ndewo ụmụ akwụkwọ, ngwa gụọ nke gị.